akwụkwọ ndewo m. Kedu otu unu mere? Eji m aka na onye ọbụla dịcha mma. Ana m anabatakwa unu na ama mmụgharị JSS 3 L1 Igbo L1. Ọ bụrụ na ị nọ na JSS 3, isigo na JS2 bata na JSS 3, nnọọ ị bịala. Chukwu gọzie gị. Ebe a bụ ama ebe anyị na-amụgharị ihe niile onye nkụzi kụziri n'ụlọ akwụkwọ n'asụsụ Igbo. JSS 3 Igbo L1, ndị na-amụ asụsụ Igbo dịka asụsụ nne na nna ha. Isiokwu izizi nwa akwụkwọ ọbụla ga-enweta na asụsụ Igbo JSS 3. Isiokwu izizi onye nkụzi ga-akụzi na tem a bụ gịnị? Orubere na ọrụ ụmụaka. Orubere na ọrụ ụmụaka. Ọ bụrụ na bekee anyị asị na rights or privileges and duties of a child or children. Gịnị bụ orubere? Orubere bụ ihe ahụ ruru nwatakịrị. Ihe ahụ kwesịrị ka enye nwatakịrị ma ọ ka enye mmadụ nke na-agaghị anapụ onye ahụ. Ọ bụrụ na enyeghị onye ahụ ihe ahụ, ị ga-enwetarịrị ụta n'aka ndị mmadụ, ma ọ bụ ị ga-enwetarịrị akpọmasị mgbe ụfọdụ n'aka ndị mmadụ. Ọ ya bụ gịnị? Orubere. Kedu ihe bụ orubere ụmụaka? Orubere ụmụaka bụ ihe ndị ahụ kwesịrị ka enye ụmụaka nke na ọ bụrụ na enyeghị ha, a ga-ata onye dị otu ahụ ụta. Dịka ọ bụrụ na nwa akwụkwọ kwesịrị ịnọ n'ụlọ akwụkwọ n'elekere 10 nke ụtụtụ maọbụ elekere 11 nke ụtụtụ, ahụzie nwa akwụkwọ ahụ ebe ọ na-ebugharị mmiri na ama maọbụ n'okporo ụzọ maọbụ ebe ndị bekee ebe a na-asị na hold up. Ndị nọ n'ime ụgbọala ahụ nwatakịrị a, nke ha ga-eme, ha jụ onye mụrụ nwa maọbụ ka onye ya na nwa bi hapụrụ nwa ya na-agagharị mgbe o kwesịrị ịnọ n'ụlọ akwụkwọ. Ka ihe eji ekwu ụdị okwu ahụ maka na ọ bụ orubere nwatakịrị ahụ na nne na nna maọbụ onye na-elekọta ya anya ga-eziga ya akwụkwọ. Ọ ya bụ orubere. Kedu ụfọdụ orubere ụmụaka? Ọ bụ ihe ruru ụmụaka na nne na nna maọbụ onye ha na ha bi n'ụlọ ga-enye ha ezigbo nri nke ha ga na-eri, nke ga-eme ha ka ha na-eto eto, ahụ adị ha mma. Ka nke mbụ, anyị ga-ele anya orubere atọ. Nke abụọ, ọ bụ orubere nwatakịrị iziga ya maọbụ ịzụ ya ezigbo ọzụzụ. Ọzụzụ ndị a gụnyere iziga ya akwụkwọ n'ogo agụmakwụkwọ ọbụla, site na nọzrị ruo na praịmarị, ruo na sekọndịrị, ruo na mahadum. Ọ bụkwa orubere nwatakịrị na a ga-azụ ya n'omenala na asụsụ Igbo, dịka ihe omume ọdịbendị anyị mere. Anyị sị na nwatakịrị Igbo ọbụla kwesịrị ime gịnị? Ị na-asụ asụsụ Igbo, maka na asụsụ Igbo dị mma. Ya mere ọ bụ orubere nwatakịrị ahụ na a ga-akụziri ya Igbo. Nke ahụ bụ gịnị? Orubere nke abụọ. Orubere nke atọ anyị ga-ekwu maka ya bụ gịnị? Ọ bụ ihe ruru nwatakịrị na ndị nne na nna maọbụ ndị ya na ha bi na-elekọta ya anya ga-azụ ya n'ụzọ Chineke nke kere ụwa, ka nwa ahụ nwee ike ịbara onwe ya uru ma baakwara obodo uru. Dịka anyị kwuru na ọ bụ orubere nwatakịrị na a ga-enye ya ezigbo nri, na ọ bụkwa na orubere ya na a ga-azụ ya n'ụzọ dị iche iche. Dịka nke nri a, enwere ike nwatakịrị abịawa ụlọ akwụkwọ, agbawa ya aka nri, ya rute ya na-ele ndị ọzọ na-asagharị ụsa. Ụfọdụ na-agacha n'ihu gaga buru nri onye ọzọ.
ọ bụ maka na ọ rubere onye ruru ya na-ekwesịrị ime ma emeghị ya ya emewe kpawa agwa ụfọdụ na-adịghị mma ma emeghị ya ya achọwa onye ọ na-eburu nri ya eri. Mgbe ọ na-eme ihe ndị a gị hụ na ọkachasị ndị nkụzi ga na-asị ele onye mụrụ nwa ịhụla na ụta adịrịla nne na nna nwa ahụ maka gịnị enyeghị ihe oriri. Ihe ndị a bụ orubere dịrị nwatakịrị. Ụbọchị ọzọ anyị ga-aga na nke anọ nke ise wee na-agakwa ka anyị mata ụfọdụ orubere dịrị gị dị ka nwatakịrị. Eji m aka na onye nkụzi ebidola kụziwa ihe. Eji m aka na o bidola ikwu ihe gbasara orubere a. Ya mere kaba arụ na-eso anyị, sonyere anyị na ama mmụgharị anya. Ọ ga-enyere gị aka dịka nwa akwụkwọ na-asụ maọbụ na-amụ asụsụ Igbo n'ụlọ akwụkwọ ka o wee na-agara gị were were. Aka m bụkwa Odoziakụ Elizabeth Amogu, onye nkụzi na-akụzi asụsụ Igbo ma na-atapịakwa ya na-amụgharị ya otu ụmụ akwụkwọ ga-esi na-aghọta ya. Ụbọchị ọzọ anyị ga-agbakọkwa. Echefukwala na anyị si na kwa ngwụcha izuụka niile anyị ga na-abịa na mmadụ ịkọtụ ihe gbasara omenala ọdịbendị ndị Igbo. Ya gazie. Eke, Orie, Afọ, Nkwọ ga-adịrị anyị na mma. Gị bụ nwa akwụkwọ nọ na JSS3 na-esonyere anyị maka ule besi na-abịa. Ịdị a na-eso anyị na ama mmụgharị a gị ma na ule besi gị ga-abụ ofe nracha. Ya gazie. Ndewo.